Odinana Odinana Buzando, Imano Neti Bunasi, Ugochi, Ugochi, Pambose, Odeti, Totona, the other Nazi, Eze-Ana, Ugochi tubelu, onye oraifite, onye mgbasa oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwere ije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye oraifite, onye mgbasa oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwere ije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu ọma chacha, ndị okenye dịka anyị front and back, ndị ochie front and back. Fada si gara aga ngọrị ụmụ Igbo si anyị rapụ nke adị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ ọchịcha obodo ụka mmadụ Ugochi tubelu ekpere ekpe na-esi n'ọma mme ọdịnala ọma ụmụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa gbagba ume ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa oziọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi eche ya. Maka ndị ọmụta ala izi ha na-afụ m, afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afọ mmiri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ Orie, a sị m na Orie ga-eritere anyị ihe ọma. A sị m echeche ihe ọjọọ ya eme anyị ya mgbe ọdachi. A sị m na anyị ga-adị ka echi maka na echi anyị agwagwu. A sị m ihe ọma mere onye ọma na-anụ olu, onye obi ọma, onye obi dị ọcha, onye a na-egbu mmadụ. Maka na adịghị ka ibe na-agụ akwụkwọ na-agbawa obi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. A sị nke ngọzi site na amara nke ụbọchị taata bụ Orie ka anyị nwee ngọzi ma nwee ngọzi n'uju. Anyị ga-edi wee bụ ezigbo mmadụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ike niile si n'aka ya bịa. N'ụbọchị taa, isiokwu anyị ji bịa bụ kedu ihe dị mkpa ị ga-eme asị onye natara n'ọdịnala ọfụ. Anyị wee kwuo na ịgba afọ onye ụwa abụrụ onye nwa bụ ihe mbụ na mbụ ị ga-eme. Sonyere m n'oge awa nke eziokwu na-esi m olu ka m gụọ ụkwụ n'ala. Maka na once you lay the false foundation, you are going to have problems. Ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị ga-ebido na Febụwarị 6. So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ị mara ị ga-acha achụ m na WhatsApp. Ndị na-esonye buga amadụ ka esi eme aja mbụ n'elu, aja ipụta ihe aja a na-achụ n'igwe, aja esigo na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Ichi isonye ya, ihe ị ga-eme we forward ya 3 prayer requests, then make donation token to the account number. Ị chat jem na WhatsApp ka m gwa gị other details you need. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672.
He sent their message. And one hand also information I need from the week book. A book begoni. Booking ya percent at 50. Can I have again? I'll ask for 14 days. You don't have 50 assist. Well, na 19th. 14 good days. Again, I did temple na atwaja. They present your prayer request to the entities of powers. Now, it was Monday and it was Thursday. Who was I did cancel in a temple. Makanike in open, there is power in the spoken words. Oh, was I did is in difference of the temple partners and the line and law and far side all over the group. Nobody keeps when you lie. A born in under the sun. I connect to the activities, no one in the temple. Our one name also manage for the temple for canceling free. My neighbor I could be easy. Now I had to go to get me. Only killing is in our care. Only the I always we do it from the ancient time till today. Only Bani Nena Boku here. Who to go to get me in on your vehicle, Serema. On your issue, why I develop a star. So, I have any issue why you were there. Yes, issue why you were develop a star above. He was a email and Bonambo. Ena Matalo, a battle Odinana Igbo. Abro, Kijagolo, Jaba, Fonua. You know why? As a new person that came back to your roots, all these years you have been wandering in iniquities, knowingly and unknowingly, because of negative influence of white man religion, and because of your lifestyle. Note that white man religion does not have high moral values like Odinana. Odinana forbids you and encourages you to live according to the natural laws of 10 Commandments. It will interest you to know that 10 Commandments has been in existence even before the white man religion came. You will recall that even Moses mentioned 10 Commandments in Deuteronomy, in ancient book. So you can see 10 Commandments is not a Christian book, though it's not during the Christian era, but they adopted it. But the problem is, are they keeping it? During the high moral value of Odinana, when our people pay attention to Odinana, it will not fun. The man abominable act to kill. But in this modern world, killing of human beings, where is the man to show you how bad. And then Mado Naguru Nachebras Nampuno no. Nabura under the watchful eyes of white man religion. One day and 1 year. Mpuno otono di chiche na ani bieno. Odibure tu ala mbugo bana sosa. Makaramba na adibaye mana. If you go and commit those abominable acts, the mother earth will judge you. But I will go to buy had a here basalo and asiko and asilo, then asiko and asilo. However, by zero, you have freedom to keep committing abominable acts. Today, people are committing murder in various kinds, including abortion and rest of them. So, because of this, your lifestyle and the way you live your life, go to your family land, destroy the ancestral monuments, destroy all the sacred things in your family, thereby entangling yourself with more. When you are with one white man religion, you committed a lot of atrocities, and for that reason, you incur wrath of the gods upon yourselves. So, because of this kind of life you lived in the past, your spiritual path is crowded
with iniquities and the negative vibes and radiations. So that is exactly what is clouding your path. As you came back to Odinana, you need to undergo series of purification, restrictions, and reparation must be made for you to be cleansed. Because even the prodigal son, when he decided to go back to his father and plead for mercy, his father, the first thing his father did is, my son, take him, go and bath him and change him, wear him better clothes. In the spiritual realm, once you come back to their roots, you must be bath to remove all those that you have clothed your apartment. So, if you are new in Odinana, and the first thing, the point of call, the first thing you did is to go for consultation to know who is your reincarnator, you are going the wrong way. You might be misled. Yes. Let me teach you the simplest method. Once out of your mind, you have made up your mind and recognize the fact that you have said all this while because of negligence, not doing what is expected of you as a child of God. See what you must do first. Build an altar. If you cannot build an altar, maybe you are don't have all the conducive environment to do so. Create time for your spiritual exercise by facing the east from anywhere you are all over the globe. In the east, where one baby cry, call your chi and your ancestors in the name of the Most High God. Call them and plead with them for mercy to forgive you for all the atrocities and the coup you have committed in the past. After pleading with them, ask them for mercy and then tell them that you have come back and plead with them to guide you to the right path. Plead with them to lead you to the right person so that you will not fall in the wrong hands. Ndị ogbu onye mgbe ndụ na-atụ ụtọ, play with them so that they will direct you to the right person that will help to mold you step by step. Because if you enter wrong hands, believe in me, your experience will be so bitter. Macaroni is how they do this. Now, Obona, ndị greedy people that doesn't even know the left and the right, you will be misled the more, and their life will be messed up. So what will you do? First of all, is this: tell them, plead with them to help you in the right path. Once they help you, then pray to them to guide you and show you the right person that will lead you. And whenever your spirit is convinced that this is the right person that will help you, go with that person. Nobody has about the spirit of discernment. That spirit of discernment will be the one that will guide you and tell you who to follow. Follow your mind, because your mind is a spirit. Only if you can disentangle yourself, your spirit, for the iniquities that is holding you down. So if your mind choose one person, go with that person. Let the person consult Alpha for you first. By the grace of God. If the person is well experienced, the person will now see all the things that has been your problem. Example, maybe maybe in that most maybe in a group that you will hear maybe no more a voice cry for vengeance. Makotono,
ma ọ bụ mmegide emegidere na ngwurube nna gị, nwere ike ọ bụ nwaanyị bịara ije enyi, nwere ike ọ bụrụ nwa ọgbụ. O nwere ike ihe ndị a na-enye nsogbu na mgbe. O nwere ike ọ bụrụ na onwelu some agwa iko ịkpara n'oge ike anachigatara azụ. Nwere ike ya have been sleeping with your blood relatives, him and all alụ. You nwere ike have been going about sleeping with married women. So all these iniquities that you have been committing in the past will be a stumbling block to your progress spiritually. So when all these things start happening in your life, you know you are in terrible mess. So what will you do first of all is this. What we will do first of all is this. Having recognized the fact that you have wronged in the past, plead for mercy so that all the iniquities of the past will be forgiven. And if your iniquities in the past is forgiven, then the Spirit of the Almighty for the pure radiation will guide you to the right person. Ihe ize a ga-emere gị bụ nwa. Ọ bụrụ na ọ gbasịa afọ a, mara exactly ihe anwa na-apịa ọdụ n'ala bụ a stumbling block to your grace. Now, ọ bụrụ na aghọtasịa those things ya nwa, what you must do first is to start appealing, doing restitution, doing reparation. Then